Ugwumba. Agha agbago ndị mgbu, agha agbago ndị mgbu. Iyo, agha agbago ndị mgbu. Agha agbago ndị mgbu. Ọ dị egwu. Agha gbalụ ndị mgbu fafụ n'anya. Iyo, agha agbago ndị mgbu. Mmabi eze n'anya abịakwa ọzọ. Ka anyị kwuo ka anyị si ekwuo. Iyo, agha agbago ndị mgbu. Onye ọbụla gee ntị ọfụma ka ọ ghọta ife anyị na-akọwa. Iyo, agha agbago ndị mgbu. Ịma n'ọkwa n'oge ụgụrụ ka eji ama onye ala na-agba ọfụma. Iyo, agha agbago ndị mgbu. Ka anyị buru ụzọ jebe Abuja, ka anyị rue na Abuja. Iyo, agha agbago ndị mgbu. Onye ọbụla na-eme kampenu wee na-agagharị. Iyo, agha agbago. A na-ekpogharị ma ụmụ nwanyị dị ime so agbagharị. A na-eme kampenu. Iyo, agha agbago ndị mgbu. Ụfọdụ si na ọ bụ Atiku ga-aga, ụfọdụ si na ọ bụ Buhari ga-achịnụ. Iyo, agha agbago ndị mgbu. Onye ọbụla na-ekpogharị ka ndị ara. Iyo, agha agbago ndị mgbu. Ka ezi nekọta anya ọ bụrụ by 2 a.m. Iyo, agha agbago ndị mgbu. By 2 a.m. ihe anyị na-anụ na-ebugharịgo elekshọn. Iyo, agha agbago. Ma na-etetara m mgbe Goodluck na-achị 2 weeks ka o ji bugharị ya nke ya. Iyo, agha agbago ndị mgbu. Kedizi ka o ji bụrụ by 2 a.m. ọ bụ na fama bụrụ ife na-eme ghọtago. Iyo, agha agbago ndị mgbu. Ka anyị bezienụ n'ala Igbo, ka anyị kene ndị Igbo be anyị. Iyo, agha agbago ndị. Mana bifo anyị ekene ndị Igbo niile biko ka anyị jukene unu ofu ajụjụ. Iyo, agha agbago. A sị na-ebugharịrị ya na 23, ọ bụ mgbe afọ ka a ga-akpọrọ anyị rizọtụ. Iyo, agha agbago. Ekwenụ na ndị abịago iri anyị ọrụ, ọ dịkwa ka emesigo elekshọn ka m jụọ. Iyo, agha agbago ndị mgbu. Ka anyị bụrụ ogene n'ọbazi ala Igbo ka anyị jee kene ọha na eze ndị Igbo. Iyo, agha agbago ndị mgbu. Ndị ọha na eze ọbụzikwa ife akụnụ na-eme, ụnụ amụzikwa anya. Iyo, agha agbago ndị mgbu. Ọha na eze ndị Igbo dịzi bụọ, ajụjụ adịkwa mkpa. Iyo, agha agbago ndị mgbu. Na-enwelu ndị nke Atiku, na-enwelu ndị nke Buhari. Iyo, agha agbago. Ọha na eze ndị Igbo bụzi otu ndị ala, biko na ajụjụ adịkwa mkpa. Iyo, agha agbago ndị mgbu. Edidi ife ji ruo oge elekshọn wee dabazie n'ọgharaghara. Iyo, agha agbago ndị mgbu. INEC na-agbazi ọkụ nke Anambra na ọgbara ọkụ ịghọtago. Iyo, agha agbago ndị mgbu. Ọtụtụ INEC ọfisi ndị ọzọ na fancha na-agbazi ọkụ agba. Iyo, agha agbago ndị mgbu. E wee na-agwazi anyị na-ebutela akpa 17. Iyo, agha agbago ndị mgbu. Na ife juru n'akpa bụ ballot paper ka ebutelu na Kano. Chei! Iyo, agha agbago ndị mgbu. Trọk enwetelu na Kano ife juru na ya bụkwa ballot paper n'ọdị egwu. Iyo, agha agbago ndị mgbu. Na nke ebutere ebe ndị ọzọ dị iche iche ka anyị jukenu na ajụjụ a. Iyo, agha agbago. Ọkwa ụmụobi eze kwube asị na afọ ekwube, na afọ ekwube ka a si ekwuo. Iyo, agha agbago. Ọkwa anyị kwuo asị na anyị erigo ego, asị na anyị erigo ego, ife adịkwa egwu. Iyo, agha agbago ndị mgbu. Kedu ndị nwere ife a niile a na-ebutegasị nụ ndị ọma biko? Agha agbago. Kedu kene pati ndị nwe ife a na-ebutegasị? Kedu ndị nwe ya enwe? Ayiye. Agha agbago. Ọkwa maka na ọ dịrị ozi ka esi eche o, e wee bugharịzie elekshọn o. Iyo, agha agbago ndị mgbu. Biko chekikwenụ ya ọfụma ọfụma, chekikwenụ ya ọfụma.
ala maka ebe n'Ogun steeti ka ije be Ogun steeti yo ka ije be Ogun steeti yo ala maka ndị mbụ ka ije jụọ baba ajụjụ ọ bụzi ikpe ekwuru ka a na-emezi yo ala maka ndị a na-atụzi pure water a na-atụzi pure water aghara aghara ala maka onye ji ime kampen na-atụọ ya okwute egwere pure water chụọ ya ọsọ ala maka ndị mbụ ụfọdụ jere obodo dị iche iche alụ ha mmiri ala maka ndị mbụ ara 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 karịa ụfọdụ ndị haus ụfọdụ ndị ọchịchị ụfọdụ ndị sineti ara karịrị akarị ara ara a na-agba ike ọkụ a na-eke ọkụ site n'ike ọkụ ọgba aghara a na-egbu mmadụ a na-egbu mmadụ a na-egbu mmadụ ayie ara